otu ndọrọndọrọ ọchịchị APGA ndị nke nọ n'ime ya bụ ndị nke gara n'ihu egosipụta obi aṅụrị na mpụtara bụ nke enwetara na ya bụ ọgbakọ nhọpụta nakwazi convention nke achịkọtara n'isi njedebe nso nso a bụ nke ha nọrọ n'ime wepụta ọchịchị ọhụrụ ma bụrụkwazị nke ha kọwara dịka nke kwu ekelesu ma nyere anyị oye. Nke a bụ nzaghachi nakwazi mmetụta bụ nke gosipụtara site n'aka ndị nke so na ya bụ otu ndọrọndọrọ ọchịchị nke achịkọbara na ebe mgbakọba International Convention Center bụ nke dị n'Awka ma bụrụ nke Barrister Sylvester Eze Okenwa tụrụ ugo n'ime ya dịka onye isi oche izugbe nke ya bụ otu ndọrọndọrọ ọchịchị n'ime steeti a, ebe Comrade Onyebuchi Eze onye nke si Ebonyi steeti bụ onye nke tụrụ ugo dịka onye ndu izugbe otu ndị ntorobịa na imerime ihe ndị ọzọ. Emmanuel Okonkwo bụ onye nke gara n'ebe ahụ ka o wetara anyị akụkọ ya. Bụ ihe nrọpụta ndị ga-achị otu All Progressive Grand Alliance APGA bụ nke emere site na ajụọ asaa bụ nnọọ nke si na mpaghara niile nke Nigeria wee dọta ndị eji okwu agba izu na ya bụ otu pati APGA, ebe ndị ụlọọrụ INEC bụzi ndị nọ n'uju ihe ụka ya bụ ihe nrọpụta si wee gaa. Onye eji okwu ya agba izu n'ihe gbasara otu APGA na mpaghara ọgbụ nke nọ n'okpuru kansụl Orumba North bụ Chief Thank God Ibe nọrọ oge ọ na-ekene ndị isi otu APGA maka ịchịkọba ya bụ ihe mmemme ma gbaa mbọ ịhụ na enweghị ihe ọghọm ọbụla na ya bụ ihe mmemme. Too onye ji bụ ọkwa onye isi ya bụ otu APGA bụ Dọkịnta Victor Oye maka mbọ dị iche iche ọ gbara iwegoro ya bụ otu ndọrọndọrọ ọchịchị n'ogogo dị elu na Nigeria n'afọ 80 ọ chịrị ọchịchị dịka onye isi otu ahụ, ma kpọkwue ndị ahụ arọpụtara ọhụụ ịchị ya bụ otu ka abụ ndị ga-eso nzọmụkwụ ya iji wee mee ka APGA chawapụ karịa ka ọ dị ugbu a. Onye ọzọ eji okwu ya agba izu n'ihe gbasara otu APGA bụkwazi onye ji bụ ọkwa National Chairman nke South ya bụ otu bụ Maazị Tony Eboka gosipụtara afọ ojuju ọ nwere na otu ya bụ ihe nrọpụta si wee gaa ma kwue na ya bụ ihe nrọpụta gosipụtara na otu APGA bụ nnọọ ndị mejupụtara ya bụ ndị na-agbaso ịhụnanya na udo, dịka onye ahụ arọpụtara ọhụụ ịbụ National Youth Leader nke ya bụ otu bụ Comrade Eze si wee kọwaa otu APGA bụ nnọọ otu ndọrọndọrọ ọchịchị ji ụsa wee nye ihe niile na-echere Nigeria aka mgba n'oge ugbu a, ebe ọ kọwara na nke a meziri na ndị Nigeria ga-agbanyesi ike ịmakudo ya bụ otu ndọrọndọrọ ọchịchị iji wee mee ka nsogbu dị ugbu a na Nigeria biya ga-agabiga, ebe ọ kweziri nkwa na ọ ga-agbanyesi ike iji ka aka ọnụ ya na onye ji ọkwa National Chairman nke otu ahụ ịhụ na ndị ntorobịa bụ nnọọ ndị a ga-enye ọnọdụ kwesịrị ha na ya bụ otu. N'okwu ya na mbụ, onye ahụ arọpụtara ọhụụ ịbụ APGA National Chairman bụ ọkaikpe Eze Okenwa kenere nnọọ ndị otu APGA maka ịrọpụta ya na ndị otu ya ijere ya bụ otu ndọrọndọrọ ọchịchị ozi ma kwe nkwa na ọchịchị ya ga-agbanyesi ike ibugoli ya bụ otu n'ogogo dị elu, ebe ọ yọziri ndị otu ahụ ka ha gaa n'iru nye ya na ndị otu ya nkwado otu o kwesị iji wee nyere ha aka rụpụta ebumnobi ha nwere wee nye ya bụ otu APGA. Site na International Convention Center dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.